Debe anyị ekene m unu. Ọlọlọ Nneka Chimezie na-ekwu. Dịka anyị na-akwado maka 30th May sit-at-home iji wee cheta ndị be anyị nwụrụ n'oge agha. Achọrọ m ka m gwa unu na oge eruola mgbe anyị nwa bụ ndị Igbo ga-eji aka anyị na-ede our history, na-ekwupụta ka o si wee dịrị anyị. Anyị nwa bụ ndị Igbo nọ makwa kamgbe akwala agha anyị na-atụ ụjọ ịgbakọnata, kpaa nkata, nene ihe gbasara agha ahụ, mara ka o si wee ma anyị na ka o si wee ma ndị ọzọ, kwuo okwu dị na ya. Ndị bụ ndị isi anyị na-atụ egwu ịkpa nkata ihe banyere agha. Mana ka m kwuo obere okwu na ihe banyere agha na ihe kpatara eji wee lụọ agha Nigeria and Biafran War bụ na ọtụtụ few young soldiers gara mee coup na the military, just like any other coup anywhere in the world. Sọsọ na Nigeria ka emechara coup, agụọ ya aha, eme ya baptism, so na ọ bụ Igbo coup. Na ihe kọsụ the Biafran War, ọ bụdịkwa maka na a na-achị separate na anaghị achị separate, nọ maka na anyị gbara nkịtị. The Nigerian state a na-akọrọ anyị na-akụ ya ka o si dịrị ha, na-emesara coup na barracks, foil the coup, mee ha arrest. Ndị foil this coup bụ ndị Igbo, agụ iyiro nsi na Chukwuemeka Odumegwu Ojukwu. Ndesa ndị mere coup ti ha na nga. Ndị BBC anọkata gaa na BBC Hausa sị na ọ bụ Igbo coup, na ndị niile mere coup bụ ndị Igbo. While ndị mere coup cut across the whole Nigeria, ndị Yoruba anọ dị ha ruru 4, ndị Hausa anọ, and ama aha ha ama. Mana Britain thought it wise ịga na Hausa BBC kwuo na Igbo coup. Andụnụ maka ndị Hausa si efilu maka onye isi ha bụ Sultan of Sokoto nwụrụ na ya bụ coup. Wee wakpo ndị Igbo, wee jide ndị Igbo, sụọ ha akwụ na Nigeria. Sọsọ ndị a na-egbuhu na that coup, na that pogrom bụ ndị Yoruba. Now the question is, how come na-eso bụ ndị Yoruba? Question number 1 mbụ ihe anyị nwa bụ ndị Igbo kwesịrị ileba anya. Ndị Igbo wee nata Ojukwu, wee kpụrụ onye isi ndị Igbo, wee so ọka mma regional government a na ndị Yoruba anụ bụkwa n'isi na-ekwu maka ya bụ ihe Ojukwu propose, ya wụ that Abori Accord. O ruole mgbe ndị Igbo ga-eleba anya, gịnị bụ this Abori Accord? Ka ihe nọ na that Abori Accord, why was it not implemented? Ojukwu wee lesa ya ka Nigeria ji dị sị na mba, ọka mma ka ndị ọbụla ga nọrọ onwe ha, gọwanụ ga-ekwetecha lọta jụ wakpo ndị Igbo. Ajụjụ m na-ajụ ọtụtụ ndị Igbo na-eblame Ojukwu for that war, ọ bụ na Ojukwu aka ekwete egbusie ndị Igbo? Ihe niile ndị abụcha ajụjụ anyị na-ajụ. Nya Nnamdi Kanu apụtakwala n'onwe nke ya, fụkwa ka esi emegbu ndị Igbo, na-etinye bụ mkpu, na-ekwu eziokwu niile dị na ya bụ ihe. Ọkwa anyị nwa bụkwa ndị Igbo, ọtụtụ n'ime anyị, dịka ọtụtụ n'ime anyị mekwe during the war, anyị macha ndị lụrụ ọgụ against Biafra, so na apara edo onwe ha si ndị isi ndị Igbo today. Anyị macha ndị gbaghara anyị, gbafusie Ojukwu wee lụọ ọnya bụ ọgụ. Ọtụtụ ụdị ndị ahụ ka nọkwa among us na-eblame Nnamdi Kanu. Na-eblame Nnamdi Kanu na ọ na-ekwu sị gịnị kpata eji emegbu ndị Igbo, na ọ bụrụ na ọ na-alaikọ ndị Igbo, si hapụnụ ndị Igbo ka ndị Igbo laa. Ka anyị were nụ opportunity sit-at-home, onye nọdụ ebe ọ nọ dee ihe na placard free Nnamdi Kanu, maka na ọgụ ya bụ nwa amadi na-alụ bụ ọgụ ga-abara mụ na gị. Onye nọ na gọọmenti tata filiri na federal powers na akọvia echili eji awụ civilians, ewu minista ọhọngị wasụ minista, ewu gọvanọ ọhọngị wasụ gọvanọ, ị nọ na reps, ị nọ na house, imechakwa ị ga-elotu bịa join as civilians. Ka anyị jikọọ na aka ọnụ tie mkpu gbasara ihe ịhapụga Nnamdi Kanu, and ka anyị niile kwado nọdụ n'ụlọ ka Nigerians ghọtakwana na ndị ha gburu n'agha bụ ndị Igbo, bụ mmadụ. Ndị Igbo ahụ egburu during pogrom bụ mmadụ. Ndị Igbo egburu n'agha bụ mmadụ. Nọọ mmadụ ka ha bụ, nọọ ụmụ anyị, nna anyị, ụmụnne anyị. Ndị Igbo o ruole mgbe anyị ga-ebilite n'ụra, jikọọ aka ọnụ, kpaba nkata ihe gbasara ọdịmma Igbo and freedom ndị Igbo. Ọ bụ na Nigerians ama nnabata anyị, ha hapụ na anyị ka anyị laba. Ndewonu.